Melina Zalara Nina, a book with Muta Bubo, okay, man, we go with at Nacho. Melina Zalara. Melina Zalara. So that's what I go. Melina Zalara. Melina Zalara. If we die in Manama, can they pull a little Zalara? Man, we go with at Nacho. Melina Zalara. Milizazo Lumua, and I do man, we go with at Nacho. Melina Zalara. Everybody, she knows.
oke gbagbo na mara oke mmanwe onwe ịba na nche ekene dịrị gọvanọ na-eyi mụleriyo emuchasi agha ebe Lara nina babu muta oke mmanwe onwe ịba na nche arabu ụmụ lori oke bowe bịawa egwu nwa n'ọka ka dị ebute ezi oyibo osi nwata igwe ụzọ ọka wele mbụ ụzọ ọka dị mma ụzọ ọka dị mma oyi na-aba na gaba yiri ije ekwesịghị oyi ụzọ ọka yiri mụ nwoke alụsị wayo mụ na ọkpala wee dịbe ekwu eme ọzọ okwu eme dị igwe n'ọka o si nwata igwe bụ ụzọ ọka nne ya bụ ekwu eme nne ya bụ ihe ọnụ na-ekwu akwụ aka masị emebi onye dị igwe nwanyị dị mma ụzọ ọka nwunye gị bụ ihe ọnụ na-ekwu ụzọ ọka dị mma ụzọ ọka dị ga-adị mma ka n'ịkpataga m mma onye ọma nke m na-egadịrị m dị na anụ mmam n'ihe ndị igwe mkpụrụ mma nwanyị ọma onye ọma ime ọnụ ọdịna nwata bụrụ ọgaranya nkeda onye nna ya bụ eze ga-abụ eze okwu mkpali ọsị ndị igwe n'ọka ibe nyiri gị nọ nyiri gị nkịtị ibe nyiri gị nyiri gị nkịtị maka na ndị nna gị na-abụ ọkasị akasị nwanne were ndị ọka nwanne ngozi ga nkwanye ka nwunye na zobe nwanne akụ dị na nwa kene chukwu nwanne igwe n'ọka nwanne sonde ndị igwe nwaka ibi ihe ndị igwe n'ọka eze ụzụ ekene dịla eze ụzụ dị igwe n'ọka obi esi ndị igwe ekene dịrị benji ndị igwe ekene dịrị rafụ ndị igwe nwoke arapụga m ndị be ndị igwe n'ọka anyị ejebe egwu n'oge zụka ndị igwe gbalụ ụlọ wechaba ndị egwu moroko anyị jee osi ahụ ka lụrụ ubi ekwudo ndị ọganigo ndị anyị jejọbụ n'ụzọ arapụga m ọka wee jebe egwu n'ogidi ka m omelọrọ n'ogidi arapụga m egwu n'ọka jebe egwu n'ogidi ka nye nwa omelọrọ n'ogidi ọmaso omelọrọ n'ogidi omelọrọ ome chairman director Udupe Nigeria Limited onye ma omelọrọ n'ogidi onye masịrị mgbe ibe egbu onye ma omelọrọ ndị ogidi ome omelọrọ ome ọlụ ọma lụrụ n'ogidi eji si enye omelọrọ ndị ogidi iloma mmadụ
obe onye obodo ji eche onye ọbụ echichi mbosi anyị ebe omelọra n'ogidi anọgbu mbosi ọkpọ elu n'obi ya omelọra na bomego na bọndụ oime omelọra Steven Nwebegbu oyibuzo ya n'Ibegbu oyibuzo ya n'Ibegbu amụta ọkụ abịa ụzọ n'Ibegbu anyị anaghị ete ekwu n'ọka kwudokwa si nwanne igwe n'ọka nwanne ụzọ ọka dị mma ụzọ ọka dị mma aka mere igwe n'ọka onye ogwu oji ọjara n'ọka chairman director ụzọ ọka holdings limited mmadụ ihe ka anyị na-enwe kwudo ndị ọganiigwe ndị obodo ji eriri mgbe echi izu ọkụ kwudo ndị Aguleri ochi na nwata na Aguleri na Nonsense social bịa mgbe echi izu ọkụ kwudo Aguleri n'osoro bịa ka anyị jere ibu ụzọ aka ka anyị na-ekwudo ndị ọganiigwe anyị na-abụ oke mmanwụ Igbo niile Emmanuel Nwude owela aba ọjọna oke mmanwụ Igbo niile na-ebi ojebe esoli ejewe ọnama anama esoli anama oke mmanwụ Igbo niile na-ebi Ikeji gwa aja mma n'ogidi Ike mba n'ogidi ya Ike mba n'ogidi Ike aja mma n'ogidi Mbosi ajelu bi ya Kati mfuda yi mefu eme Ekwe mmadụ ka jojo Iwe yi mfudo Ekwe mmadụ ka jojo Imarisa mu meedu n'ogidi Ọnwa na-eti lọrọ n'ogidi Ọnwa na-eti lọrọ ya na ngozi ga-enwe aba akụ oyibo melọra n'ise onye bụ melọra n'ugbo ọdịrị iwe ibe ọkụ oke osisi na isu nji aba onye n'ime n'ụlọ chetabụ onye bụ melọra ndị ọka Recto Nigeria Limited onye bụ Emmanuel Edochie ozuwe ome na Aguleri oke mmanwụ Igbo niile na-ebi Ebenezer na Aguleri oke bụ ọ na-eje akụ unu melọra na bagana omelọra anaghị ebi aka ọbịa Nigeria Limited wee bụ ndị ọnụmụ dị ọka
n'ọka Nyebuchi bụ onye ọka Oyimu Daniel Egwuewi ọ bụ otu ekene eze otu ekene eze n'ime Muleri Ndị na-eji usoro ezi ọmaka eze gokere Wanu Makinedu Ijinewezi ọmaka Francis Nwabụ eze agụ na-eche ibe n'oke Kama Igbo niile Nwabụ dike je Mmasho Nze kwupụla ọdịnọrụ Chairman Director Macabes Nigeria Limited onye ọma Yaba alụsị Igbo niile Oge alụsị Igbo niile na-ebe Chibe nwaba niile n'aka Odosiri ọnwa Ọnwa na-ebili ọra dị ọka Oyimucha esi ezi ụzọ Ọwala bi na desert Ọwala bi na desert Oyimemeko Okosa Ezi igwe Atamara Nuke Christian Ubanuka Esele Nogoduga Esele Nogoduga Chukwuma Nwanọrụka Agbalụsi ekele Agbalụsi ekele n'ide Orimiri n'oke etiti Ugo oge eke na Naịjirịa Yugosi Nigeria Limited Oke mmanwụ Igbo niile na-eti N'ụzọ wakụwalụ anyị ejebe egwu n'ogidi Ebe nwasa m